Onwa Japan bịa ho. Onwa na-eti lọra bịa ho. Akata mugo nwa ka nwa. Akata mụlụ nwa ka nwa. Akata mugo nwa ka nwa. Jebeti nwa nọlem. Onwa Japan bịa ho. Onwa Japan odogwu. Amoni onye nwegwu abịa o. Amoni onye nwegwu abịa o. Mgbirigbe egwu mụ nara o. Ịgba mụ na lara imo. Mgbirigbe egwu mụ na lara n'odogwu. Obodo nwata nwa ka nwa. Obodo enwebe aṅụle ya ka ịgba mụ na-ekwu o. Obodo nwata kali oholi o. Ya bụ obodo ataba afụfụ. O wee bụrụ maka oke nwa o. Nwa obodo ihe fụrụ n'anya o. Ọbata ọra afụ ya n'anya o. Ọ bụ nnekwu ọmụma o. Maka na osisi pụtara ife o. Ha ga-egbu ụgbọ o. Osisi pụtara ife o. Ịma na ọ ga-egbu ụgbọ o. Ife gbanaka dị n'ụwa o. Adị enyo ya enyo. Ọnwa pụta ife adị o. Ọnwa pụta ife adị o. Uru ekata ka anyị na-eje o. Obodo onye ka anyị na-achọ o. Eji ifo bịa o. Jefet ụzọ ọma nnọrọ m. Eze Chimele eze na akata. Odogwu amụsịla amụsị o. Esi mụ ibe ya o. Ụbọchị amụlụ odogwu. Obodo nọ na amụlị o. Akata mogo maka nwa o. Jechifo onye bụ uche nnọlụ m. Ezigbo papa o. Papa m nọ nnekwu ọmụma. Lele gị na nwanyị ọma o. Nnọlụ m ya bụ afọ m n'odogwu. Ezi nne nnọdụ ọfụma o. Mama o. Mama o. Oluzogbu ị ga-elibe ego n'ọnwụ wee gwili na o. Anyị si gị nọdụ ọfụma o. Jefeti nwanne ọrụ m. Otolu ka ibe ya si dọọ. Gbakwa mbọ ka ibe ya si agba o. Gwakwụkwọ ka ibe ya si gụọ. Ogolo na Kata secondary school o. Mgbe ọ na-agụ akwụkwọ. Festi ka ọ na-ebo. Mgbe ọ ji gụsị akwụkwọ o. Ọ na-agbalụ Lagos o. Ka o jee chụba ka ibe si achụ. Ka ọ gbaba mbọ ka ibe ya o. Maka ji onye dị n'izu o. Ife adịghị eme ya o. Chukwunna wee gozie ya o. Ife akwa akwa ibe enwe nwe. O wee nabazie Europe o. Ebe afọ ka ego dị karịsịa. Mgbe o ji dozi Europe o. O jelu Dubai ibe. O jesia Dubai o. O mesịrị naba Japan o. Good morning Dubai o. Good evening Japan o. Ego ga-agbaga afọ ọnụ o. O mesịrị na South Africa o. Ebe abụgo o ji ebili. Ọkwa ya bụ managing director. Joe Japan Groups. Pty Limited. South Africa o. Chief Executive Director. Joe Japan Multi Concept. Ndoma na South o. South Africa ka unu n'okalesi. Ike ngadi hita akata o. Ike ngadi hita akata o. Kalisa n'iso obili o. Kalisa nnekwu ọmụba o. Ojabe ịnụ nwanyị o. N'ọnụ lasa mma nwanyị mma. Pretty lọlọ. Ịfụnanya precious o. Nnọlụ m. Ogoli mmadụ obi dị ya o. Asa mma nwanyị n'iso obili o. Osoje maka na-egwu ekene o. Elegasi nwanyị o. Na-egwu ekene o.
Chukwu na wee gọzie fa na fa bụrụ oke nwa Betty Chinedu nnọlụ nwajugo nne ya nwajugo nne ya ga-akata ya bụ oyili nne ya oke nwa na-eme ka nne ya akata ṅụlịba akata mụgo nwa ka nwa ọgaranya nwere obi ọma ọgaranya nwere obi salisali o jide onye mmadụ ibe ya akata mụgo nwa ka nwa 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 Jafeti nwanne olim ọnwa Japan bịa ọnwa Japan odogwu ọnwa na-eti lọra bịa akata mụgo nwa ka nwa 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 Jafeti nwanne olim ọnwa Japan bịa ọnwa Japan odogwu ọnwa Japan odogwu maya sị mụ kene ndị fana ya na-adị mma ndị be ya na-amasị Pastor Chukwu Emeka nọlị m dịka ịgba mụ na mbọ ife dịka nwanne onye amụma nye ji debube na kata onye amụma nye ji debube na mekene gbahamọdị na-ekere kedu maka nnekwu odogwu kedu maka nnekwu ọmụba Chinedu Kristi ugwu onye ọma na Mozambique unde dị na Mozambique oke nwa na-egwe kene oju na-eme ọgụ onye ka oju na-eme ọgụ ọba ọga ndị ọga na-egwe kene anya bụla egwu ka n'ebe ka anyị kene nke odogwu Emmanuel Nwagubike ịma na-egwu ekene ịma motosuo Nigeria Limited onye eze na-egwu ekene ofu nwa ejigbula na-efi oke nwa na-ekene logwa kata jide ebube na mekene Chibụzọ Kenisi bịa Chibụzọ Kenisi Okoli Chinemeze na akata odogwa kata jide ebube onye ọma na-ekwu mekene onye bụlụ Chibụzọ Kenisi ọnụma na o nwere ife ọ na-eme ojimoto ma ọkọ bịa oke nwa na-ekene m ọnwa Japan si kene ka ejebenu n'ọlụ ka eje zute nnekwu ọmụma ọ bụ onye ka ịgba mụ na chọọ Chibụzọ Anthony Ọzọndụ oke nwa na ibutere ike eji etigbu amosu ubi ego na South Africa onye ego niile ọfụma ọgaranya ibe ya na-ebulu oche o si na nwa n'ọlụ o si na nwata ọbụla ọgaranya na-egwu ekene iso na ndị mozi na-agbalị ọkụ o si na nwa n'ọlụ ubi ego na South Africa onye ego gị bilie o si na nwata ọbụla ọgaranya Chibụzọ Anthony bịa o si na nwata ọbụla ọgaranya onye si na Mandela Benedict Tochukwu ọdịni oke nwa kata na-egbe ekene mmiri ọma ndị akata ji dị ebube na-egbe ekene Benedict Tochukwu ọdịni onye eze na-egbe ekene ọnwa Japan si m okene ọnụ na-ekwulu ndị Igbo na Germany oke nwa kata na-egwu ekene mmiri ọma
mmiri ọma na-ezolu ụmụ ogbenye mmiri ọma na-ezolu ọgaranya mmiri ọma na-akacha Benedict Tochukwu adịnị mmiri ọma na-akata mmiri ọma na-ezolu ọra Benedict Tochukwu adịnị onye go na Ghana bịa uche Ghana bịa Chifuja Chukwu ebelechi agụngụ ogbe ka dụkọ okwe nọ n'Imo Iseje Imo steeti agụnwa na-egwu ekene Nkwachukwu kwelu ndị Onimo onye ọma na-egwu ekene ejebenu bele obodo nye ka anyị na-achọ onye ọma nji mala obodo odogwu nji mala akata onye ọma nji mala akata Chizọbanwe bụ Uzeme Bestini gadio Bestini bodo Alụsị Brazil alụsị akata jide ebube alụsị Brazil onye ọma alụsị na mmekene Alụsị Brazil alụsị na-eme ọfụma Alụsị Brazil ya ka na kụlụ n'ụgbọ Alụsị Brazil onye go na-ekene alụsị Brazil Chizọbanwe bụ Uzeme Alụsị Brazil alụsị belụbene n'ụwa aka na mgboke ejide Alụsị Brazil onye go na Brazil Alụsị Brazil ezoghị na-egwu ekene Alụsị Brazil ọnwa Japan si m okene Alụsị Brazil anya bụla egwu kenebe esu ebelu ike ọdịdịbịa agụ nwa kata jide ebube esu ebelu ike ọdịdịodogwu na-egwu ekene ochi na nwata na-akata ochi na nwata na-egwu ekene ochi na nwata na-egwu ekene ọnwa Japan si m okene kedị maka Okechukwu igwe ka agụ nwa na-egwu ekene oke mati bịa oke mati egwu ekene Okechukwu igwe ka ọnọdụ ugo na-egwu ekene ọnọdụ ugo onye ọma na India ọnọdụ ugo na India onye ego bili egwu ekene kajedanụ n'ihe ọma kajetute nnekwu ọmụba ọ na-ebube n'ụzọ amaka odogwu ego na-ejela ozi onye ọma ego na-alụlọ ọrụ oyile nne ya na South Africa onye ọma udubochi na South na-egwu ekene Chief Executive Director Enjemi Global Concept Pretty Well Limited Ndoma South Africa kono nobilio kajaba n'uli ọmọgọ uliga na-eje ọ bụ onye ka anyị na-achọ Chief Tochukwu Sebastian Odogwu onye ọma Sebastian ọmụba onye ọma Sebastian Odogwu ọkwa na South Africa onye ọma na-egwu ekene ka Chief Ogbuefi Ugo nwanne efi kọlụ na-abịa ka iji egbu efi onye
onye gbara ogbu efi nwere ife ọdịnne mata kwọsị aka na n'ụlọ bịa mata kwọsị n'ezi akwụ onye eze ka na mbọ onye ọma sabasti na ọmụba mata kwọsị aka onye ụlọ mata kwọsị ya na mmekede ọnwa Japan mmekede Papando na mere bịa onye go na mere odogwu onye go na mere bịa odogwu anyị ji mmadụ obodo odogwu anyị ji mala mere onye go ka mụ na bụ Benjamin Nigeria Union Southern Bochi South Africa Emperor Emeritus Unity Brothers Club International onye ezi na-egwu ekele na mekele amoni na-ekele ya bụ Chief Executive Director Ekuku Motors Ekuku Family Motors Pty Limited na mekele Chief Executive Director CC Investment Pty Limited onye eze na-egwu ekele ọnwa Japan osimu kene anya bụla egwu kene bụ odogwu obodo onye ka anyị na-akpọ Emmanuel onye dị mma Emmanuel onye dị mma akụ na-ebi okwu ndị Igbo bịa akụ na-ebi okwu na mmekene ọzọ bụla ibi ego ezigbo onye ọrụ na mmekene ọkwa gị bụ chairman Olu Development Union Western Cape na South Africa onye eze na mmekene ọnwa Japan usimu kene onye eze bili na iso na nda na ngwala ndụ ọbọle ya ka bịa hụ onye ọma na Sterling Bochi ọbọle ya ka gbogbo Ikechukwu Emmanuel Okeke iso n'ife a na-eme Ike onye ego Ike ọnwa Japan si nkene onye fe eze rue ya ka onye fele eze ga-abụ eze ọgbale ya ka obele nwego na-ejelozi onye ọcha ejebe n'Ọkịja ka je zute nnekwu ọmụba onye ego n'Ọkịja bịa hụ if nna Emeka Ọkafọ bịa oke nwa na-egwu ekene hụ ochedo nwati na-emelụ ibe onye ọma na Ọkịja chala ogidi ọkwa gị bụ ochendo ndị Igbo na dobe South Africa ụkwụ ọma bọlụ ndị Ọkịja bịa hụ anya ndị Ọkịja jafụ ụzọ odogwu onye ọma na South bịa hụ amoni na-ekene hụ ọkwa gị bụ chairman Royal Press Club ndị ọma hụ na mekene hụ ọkwa gị bụ chairman Ultimate Press Club ndị ọma hụ akajọfọ
ije odogwu ndị ọlụ jide bụbe na-egwe kene injinia akachala oji injinia akalịsị injinia anaghị ọ dị ya dị ọnwa Japan si m kene anya gbogbo ogbuefi vitalis ogbuefi gị bili onye ọma don vita onye ọma don vita bịa don vita na China bịa onye ọma don vita na-egwu ekene abịala na gwazo China iso na ndị ji mala obodo don vita na mekene kedu maka baisa dị duelu bịa baisa dị duelu asịrị onye akọzi onye ọma na-egwu ekene ọkaiwu na-egwu ekene baisa dị duelu ọkaiwu obili ọnwa Japan si m okene ndebe mmadụ ka ndebe ego egwu ekene na m ekene igba ahụ na oje mgbe egwu ahụ na oje mgbe ilo igba ahụ na oje mgbe ilo jekati nwanne ole m ọnwa Japan odogwu na m ekene ife menene n'ụwa ijebe je n'ihi ịnaba na n'ihi na ọnwa Japan na m ekene oje ka bụ nene n'ụwa ijebe je n'ihi ejeru ịnaba na n'ihi na ọnwa Japan ezigbo oyibo akata mụgo nwa ka nwa akata mụgo nwa ka nwa jefeti nwanne ọlị m ọnwa Japan bịa ọnwa na-eti lọra bịa akata mụgo nwa ka nwa jefeti nwanne ọlị m ọnwa Japan bịa ọnwa Japan akata mụgo nwa ka nwa jefeti nwanne ọlị m ọnwa Japan bịa ọnwa na-eti lọra bịa akata mụgo nwa ka nwa jefeti nwanne ọlị m ọnwa Japan bịa ọnwa Japan